na nzukọ, asị m nzukọ ọzọ na anyị niile nọ nga, asị m ngọzi ga-erutecha ya aka n'otu n'otu. Ndị nụwa nga, ndị na-anọghị nga, asị m ngọzi ga-erute ọ na aka. Dịka m kwuge na ọghọta ose adịrị n'aha ndị ichie na ndị ọkpa na ndị egede, ọta m si kwuo na ọghọta ose adịrị. So lekwa na ya wụ ọjị na ọ ga-atazu ya wụ ọjị ma kezuo na ya wụ ọjị na ndụ anyị niile, ogologo ndụ anyị, ahụ isi ike anyị, ebe ọla tiri aka ka ọ na-aga nke ọma. Sị m lekwa na ya wụ ọjị. Asị m ndị iro anyị ga-echere anyị eche ọjị, asị m ha too ndụ bụrụ ọnwụ. Ndị nwe ala, asị m nwa mmanya asụ asụ nwoke na-egwe alụkwụ, nwaanyị na-egwe alụkwụ, ngọzi ga-awụ nke anyị. Ngọzi ga-adịrị nwoke n'otu a, ngọzi ga-adịrị nwaanyị n'otu a. Ndị ka lawakwa alawa, asị m ngọzi ga-adị n'ụzọ ọnụ. Ndị ka na-abịakwa abịa, asị m ngọzi ga-adị n'ụzọ ọnụ. Ahụ na ọ na-enweta ha akụ na nzukọ a, asị m nzukọ oke na-abịa abịa na ọnụ ga-enweta akụ. Akụ ọnụ ga-adị ka akụ osimiri, ọ ga-adịkwa ka akụ aja ala. Akụ ndị niile nọ nga ga-adị ka aka na-adị agụta ọnụ. Asị m akaụntụ ọnụ ga na-ekwu oyoyo. Nwoke nwaanyị ga-eche ọ na-eche ọjọọ ebe ọlọ na, asị m ya too ndụ bụrụ ọnwụ. Ihe ọjọọ zutekwa onye a na-eke, ihe ọjọọ zute onye ọ n'oria, ihe ọjọọ zute onye ọ na-akwụ, ihe ọjọọ zutekwa onye ọ na-akwụ. Ọ nwoke ọ nwaanyị ga-echere anyị echiche ọjọọ ebe ọlọ na, asị m ya tokwa ndụ bụrụ ọnwụ. Mgbe ọ na-ekwubi okwu, ndị nwe anyị ebe ọbụla ọnụ nọ, asụ asụ anyị gwesịrị alụkwụwa na-ekwu okwu a. Asị m ndị niile nọ na ya wụ otu ndị mmiri, asị m ihe ụtọ ihe ga-adị n'isi anyị na-eke, ihe ụtọ ga-adị n'isi anyị n'orie, ihe ụtọ ga-adị n'isi anyị na nkwọ, ihe ụtọ ga-adịkwa n'isi anyị taata ụbọchị a. Dịka anyị ga-asa ihe a, ka anyị ga-asata ngọzi, ka anyị ga-asata ọganiru, ka anyị ga-asata ịdị n'otu, ka anyị ga-asata mbuli elu, ka anyị ga-asata akụ na ụba n'ugwu na ndịda, dịka anyị kwukwere na ọtọ ose adịrị. Ee, asị m n'ụbọchị nke taa, asị m ọta m si sa na asatala m ngọzi na eke, akpụkpọ m ihe ọla ga-awụ ihe ọjọọ n'oge, asapụkwa m ihe ọla ga-awụ ihe ọjọọ n'ụkwụ m. Ihe m ji iji ụkwụ jekwuru aga egbu, ihe m gbokwara ihu ga na-afụ m n'anya, ka akụ na ụba zuoro m oke, mara m ụba na ndụ m. Ọta m si kwukwe na ọkwa ọta ose adị n'isi nwa ụlọ ebe ụlọ nọ na ya wụ gana, ihe ọla ga-awụ ihe ọjọọ, asị m ọ ga-ezute client ukwu, client nta, ihe ọla o tiri aka ga-awụ ngọzi, ọ ga-awọpụ, ọ ga-awụ ọgazi na ndụ ya, ọgazi ụtụtụ, ọgazi ehihie, ọgazi n'anyasị, ebe ọbụla ọ nọ, asị m ihe ọma ga-ezute ya. Dịka ọ na-enye anyị, asị m akụ ị ga-adịkwa ka osimiri na akụ ya ga-ata ata. Ihe ọla ọ na-eme na ọ ga-awụ ọgazi ụtụtụ, ọgazi ehihie, ọgazi anyasị na ndụ ya. Nwoke hụrụ nwoke ụla ga-ahụ ya n'anya, nwaanyị ụla ga-ahụ ya n'anya, ọgazi na ndụ ya. Asị m ọ ga-alaghachi azụ, kama na ihe ọ ga na-aga n'iru n'iru, mbuli elu ga-awụ nke ya. Ọta ka mbuli elu ga-akwụ anyị niile dịka anyị na-asa ihe ka ngọzi mee n'ụzọ anyị o. Ka m na-asa ihe, ka m sata iru ọma, ka ọ dị ka izu ụka nke ịbụọ gara aga, ihe ọma ya ezute m, ya gazie, ya gazie. Aka m ga-akpatara m akụ, kpatara m udo ọma. Aka ọjọọ ga-eso m, akụ jụrụ oyi ga na-eso m, aka eji azụ ụmụ, aka eji arụ ụlọ elu, eta m sikwe ka ọ gacha gị. Akụ ga-eso m na ụkwụ m ga-ebutere m akụ, emeji ụkwụ m kpata akụ, ihe ọma ga na-eso m, eta m sikwe ka ọ ga-adị. Esoro na nke ibe ikpere ekpe maka elu, maka onye nta bụ onye ukwu na ekpere ekpe esoro taa. Nwanne m nwoke dịrị ịsa na nta ya. Asị m ihe ọma mere nwoke Nyekwe mere nsogbu. nwaanyị erikwe m n'aka ihu m ga-amatara m ihe ọma. Nwoke m n'anya ga-ahụ m n'anya, nwaanyị m n'anya ga-ahụ m n'anya. Aka m akpatara m akụ dịka m na-agba n'ụzọ, ihe ọma ga na-eso m. Ụkwụ m agaghị ije ọjọọ ya ka na aga m aga m ala ala. Mgbe ọbụla m tinyere ụkwụ ya ga-abụ ngozi ngozi. Ihe ọma mere nwoke na-ekwe ya mere m n'oge, mere m n'afọ, mere m n'afọ, ya gaziere m. Nnukwu nhazi nne. Ihe ọma agaziere m, mana eke, mana orie, mana afọ, mana nkwọ. Ọ bụ ihe ụtọ ka e tinyere mmiri nwere ihe ụtọ ka m na-enwe. Ọ na-adị mma n'orie, dịkwara mma n'eke, dịrị mma n'afọ, dịrị mma na nkwọ. Ga m tiri isi ga-abụ ihe ọma. Ọfọ. Zụtara m ihe ọma, ihe na-ewetara m ihe ọma. Nwoke na nwaanyị ga-ahụ m n'anya, onye ukwu ga-ahụ m, onye nta ahụ m n'anya. Asị asị a ọka mmụọ, ọ ga-adịkwara gị na mma. Dịkwara gị. Maka ji ero ya bara ndanda. Otu a ka ọ mere. Ọ ga-erukwa ya aka. Ọ ga-adị gị na mma. Dịkwara gị. Ọ ga-ezinụlọ gị na mma. Ihe nwa ndị ọzọ mekwere gị ulele bịakwara m. Ụkwụ ga-agata ihe ọma, ọ bụ ihe ọjọọ. M na-agawa ije ọma, m na-agata ego, m na-agata ego dị mma, m na-abịa mgbe eme ihe dị mma. Chukwu okike ekekere ụwa, Chukwu na-enye ndụ, Chukwu na-enye ego. Chukwu na-enye ịfụnanya. Anyị niile agbakọ n'ebe a, ọ ịfụnanya ka anyị ncha niile ji gbakọ wee na-anara gị ikikere n'ụbọchị tata bụ afọ. Afọ fọtara anyị ihe ọma, fọtara anyị ndụ, fọtara anyị ọganihu, ma fọgbuoro anyị ndụ ọjọọ. Ya gazienụ. Chukwu Okike Abịama, akpọkuo gị, onye ime eluigwe nke atọ, daa dị chi bi n'eluigwe, ọgọdọ ị na-akwụ n'ala. Chukwu Okike, akpọkuo gị, ikere eluigwe ka ụwa ka osimiri ka ihe dị n'ime ya. Daddy, ndị ga-ezukọla n'ụbọchị tata tata, ụbọchị afọ, afọ ukwu, mgbe afọ, mgbe eke, mgbe oria, mgbe nkwọ, akpọkukwe ọnụ ndị ihe anyị na-adị mma. Ahịa na n'izu na-abịa ya na asatọ, chi anyị, akpọkukwe gị ka anyị na-ara nga ka mkpa anyị dị iche iche. Chukwu Okike, anyị na-akpọ gị, isi na nwa onye ji mkpa bịa n'iru gị ga-ebukọ ya wụ mkpa laa. Chi anyị, ka anyị dị n'iche iche nga ka mkpa anyị dị n'iche n'iche, from onye isi enweghị onye azụ nga nga anyị niile ha, ma ndị na ya ma ndị na-anọghị ya. Asị m ihe ọma ga-emere anyị niile. Asị m ihe ọma ga-emere anyị tata ụbọchị afọ, ihe ọma ga-emere anyị ụbọchị nkwọ, ihe ọma ga-emere anyị ụbọchị eke, ihe ọma ga-emere anyị ụbọchị oria. Tata ụbọchị oria, ụbọchị mmụọ ọba jikwa eri aja. Akpọkukwe m na anyị m nwe oria n'iyi afọ ala ụmụada, ndị m na-eje ozi, ndị na-ejere m ozi, ndị m na-emere ihe, ndị na-emere m ihe, chi m na onye ụwa mmepụga nwe m na-akpọkukwe m gị, maka na ọchị mmadụ wụ gịnị na ya nwe mmadụ na-eme ihe ya na-eme gịnị ya na-agara ya nke ọma. Tupu m bido ihe niile, mkpọkọ ochi m, Chukwu Okike, akpọkọ oge lekwa ya wụ ọjị nke anyị ji efe gị ịghọ tata n'isi ihe nke anyị na-eme na ọ ya wụ mmechi meeting nke anyị na-emekwa n'ụbọchị nke taa. Ọdụ na anyị na-ekulozu ekulozu ọ n'ụbọchị tata na keta agaala. Chukwu anyị, akpọkokwe gị, asị m mee ka nzukọ a ga na-aga n'iru n'iru. Asị m nzukọ a gaala azụ. Nne anyị oke osimiri, anyị kpọkokwe gị, nwaanyị mmiri, nwaanyị na-azụ ụmụ, nwaanyị na-enyere ọtụtụ ndị mmadụ aka, nwaanyị na-eme ụzọ ndị chi ndị mmadụ chiri echi ya emeghepụ, nwaanyị mere ogbenye ghọọ ọgaranya, emekwa ọgaranya ghọọ ogbenye. Ọ na-ala nwa adịghị ka m nọ na-ekwubi ya okwu n'ụbọchị nke taa. Asị m niile anyị niile nọ nga, asị m ndụ anyị niile, asị m ogologo ndụ anyị, asị m ahụ isi ike anyị, asị m ihe ọma ga-emere anyị, ihe ọjọọ ga-emere anyị. Ụbọchị nje ụkwụ aga apụrụ anyị ama. Nwoke chega anyị, asị nwoke chega anyị nje, asị m njọ zute ya. Nwoke chegakwa anyị mma, asị m mma zute ya. Nwaanyị chegakwa anyị njọ, njọ zute ya. Nwaanyị chegakwa anyị mma, mma zute ya. Ihe ọma ga na-eme anyị ụtụtụ na ehihie na anyasị. Ọbụla anyị agbabila ya jila mgbugbu afọla n'azụ. Ndị onye ọla na-eme nke ọ na-eme nga, asị m ya gazikwere ọnụ. Ndị na-alụ ọlụ aka, ndị na-eme ọtụtụ ihe dị iche iche, eze nwaanyị, nze nwoke, nze nwaanyị, ndị na-ebe dị iche iche, asị m ka onye na-eme dị mma, asị m ya gazie. Ndị nwe ala, asị m nwoke na-egwe alụkwụ, nwaanyị na-egwe alụkwụ. Iwe sị na ebe ụlọ bisiri aka na ngwuru anyị nọ tata na ihe nkwa ngwuru ndị nsọ na awa ala ndị nsọ. Asị m ngọzi ga-abịara anyị na eke, ngọzi ga-abịara anyị n'orie, ngọzi ga-abịara anyị n'afọ, ngọzi ga-abịara anyị na nkwọ. Ndị nwe m ala nwe ahịa, kpokọọ m ọnụ. Ndị nrụ dibịa na oke nwaanyị ha, kpokọọ m ọnụ. Ndị mma, ndị m na-ama ha, ndị nrụ n'osu, ndị nrụ n'egbele eri, ndị n'obodo dị iche iche, ndị ụwa sọtụrụ, akpọkukwe m ọnụ. Mmụọ niile na-alụ ezi ọla, akpọkuo m ọnụ. Ndị ọganiku, ndị ọgana mmụọ, ndị elu, ndị ala, ndị uke, ndị mmiri, ndị ọgbanje, ndị ukwu dibịa, asị m ihe ọma mere anyị. Dịka anyị ga-asa ihe a, na anyị ga-asata ngọzi pụrụ iche, na anyị ga-asata connection. Ndị gburu anyị ugwo ga-ahụ anyị n'anya, ndị hụrụ anyị n'anya ga na-ahụ anyị n'anya na-aga. Ndị niile na-anụkwa ahịa, asị m aka ọnụ dị na ya wụ ihe nke anyị na-eme. Ndị kwere ihe anyị na-eme, asị m ọ ga-akwụkwọ ọganihu na ndụ ọnụ. Asị m na Eze agakwa ala Ghana. azụ ya meta aji akpọkọ ọnụ ụtụtụ na ihe na anyasị. Solekwe na ya wụ ọjị nke aji efe ọnụ ụlọ, ọjị ọganihu, ọjị dị n'otu, ọjị mbuli elu, ọjị connection, ọjị udo ụtụtụ, udo ehihie, udo anyasị na ndụ anyị. Na-asụ ka ọnụ bịa tazuo ya wụ ọjị, ma kezuo ya wụ ọjị, ma gbuoro anyị mkpa anyị dị iche iche. Asị m nwanne anyị nwoke, ihe nke ị na-achọ, asị m ọ ga-abịa na mmezu. Onye ọbụla nlenye anya ọjọọ, asị m anya anya ga-akpọnwụ. Dịka ọ niile nọ nga, asị m ihe ọbụla na-akpa ọ na, asị m ọ ga-abịa na mmezu. Nwoke lụọ na anya ọjọọ, asị m anya ekpọnwụọ. Nwaanyị lụọ na anya ọjọọ, asị m anya ya kpọnwụọ. Ndị mmiri, asị m nwaanyị asụ, asụ nwoke na-aṅụ mmiri, nwaanyị na-aṅụ mmiri, asị m ọnụ okwu ọnụ ọbụla ga-ekwu okwu ọjọọ n'isi ọnụ, asị m bido tata bụ, asị m na ọ ga-adị ire, kama na ihe ọ ga na-ekwu n'isi ọnụ mma mma. Ihe ọnụ wawa ugo na ugo chara acha nwekwa ha ochuchu. Ọnụ gbuo n'ihu, ọ na-egbute mma. Ọnụ gbuo n'aka ekpe, ọnụ ga-egbute mma. Ọnụ gbuo na nkọnkọ, ọnụ ga-egbute mma. Ọnụ gbuo n'uhi na ọ ga-egbute mma. Ndị nwe m, lekwa na ya wụ ọjị, ọjị nke m ji efe ọnụ ụlọ. Ndị nwekwanụ m, asị m ọ na-alakwụla azụ kpapụtara na ya ka ụtụtụ, ehihie, anyasị, dịka many people kwupụtakwara ọla dị mma ya. Asị m mekwa ka nzukọ ga